eze na Benson Ọjịakọ kezi nke na-etu gị nwa ji ugonna ya ka ebe anyị nọ taa anyị nọ n'ụzọ akwa Ihiala n'ụmụ dike eze a mụ nwoke afọ ụzọ akwa Ihiala egoro m ọha dibịa nna asị nnọọ dibịa ka ndị mbụ bụ ime were hido n'obodo a so ya ka eji akpọ anyị egoro m ọha dibịa ihe a dike eze a nọmba 1 ụzọ akwa. Daalụ, ama na ịbụ aka na-akwụ ọfọ iwe sị ka ịkpọta anyị n'ukwu osisi ọfọ maka na o nwere ụfọdụ ndị si na ha na-akwụ ọfọ ha jee were osisi ọzọ ewee kwa ọfọ mana gị nwasị mba na ihe eji akwụ ọfọ bụ osisi ahụ n'onwe ya akpọrọ ọfọ ihe mere eme ya ka m na-akọwara ndị mmadụ na-enwere osisi a na-akpọ ọfọ ndị ọfọ dịrị onwe ọ dịgbo ọ ga na-adịrịrị ọfọ ahụ dị ya ọ na-abụ mbịa ebe a ka m kpụkara isi ọfa ejekwu m ọkpara ahụ na ha apụta ụlọ ya afụ ya njekwu ọkpara ọgwa m ihe eji were ọfọ emeri omenala ọ bụ ọsụsụ ya nwe ụmụ dike niile wee ya emechi ihe ahụ ejiri nwa egbutuo ọfọ edebe ego nwa mma egbuo ụkọ dị ya na ihe niile aga onye ndị obodo ọfọ ahụ ka m ji agba nke eji ayọ ndị mbụ na ndị egede ihe a bụ ọfọ chapireti ndị Rom bụ ọfọ ha ma nke ya bụ chapireti nke anyị asị nwa afọ Igbo daalụ hinne isi na tupu akwa ọfa na o nwere omenala ga-eme a na-akwa ọfọ na nkịtị and a na-egbu egbu anyị anọkọtara igoro ọfọ elu ji egbube ọ ejekwute ọkpara ịbịakwute ọkpara nna anyị. Daalụ dịka anyị na-ekwu afọ m na ọkpara apụtago ọkpara bụ ya bụ eze ana ya bụ onye isi obodo nna ya ekenego nna mmụọ nna bienu maka na ọka isi eme afọ m dike ụgbọaja abụ m onye Ọkịja ma na-alụ na ABS redio n'Ọka anyị si na ọ dị mkpa ka osisi Igbo ji wee dị ile ka echekwabịa ka ọ ghara ịbụ ihe bụ anọkata egbuo mụ na Ọjịakọ wee bịa n'ọfọ anyị sị ka anyị bịa ka anyị zọnyere uwe ụkwụ afọ nke unu si chekwabịa nna ya ukwu bịaba afọ nke unu si chekwabịa na-alụ ụrị ya egburi ya aja ka onye ọbụla ghọta na osisi a abụrụ ihe a na-afụ kwada na ọ bụrụ osisi nkịtị ụnụ afọ ka ndị Uzọakwa siri wee mee ọfọ ha ihe aka tụbara anya na Igbo niile kwesịrị ịdị na-eme onye mụ na ya nọkwa taa bụ ọkpara ọkpara dike eze ana ọkpara dịka onye ndu onye isi obodo ya bụ okenye n'obodo ya tọchara n'ogbe a asị m nna anyị ọfa ị pụtara ụwa fịa ka ọ dị ebe a ka amụgo tupu ọ dịrị ị pụtara ụwa fịa ị pụtara ụwa fịa nkịta ngị bụ ọkpara ọ gịnị ka ihe kpatara unu ji wee kpebie na unu ga-esi etu a chekwabịa ị na-anya efu na okirikiri ebe a na ụlọ ọmalụcha ụlọ dịsịa mana n'agbanyeghị ọmalụcha ụlọ dịsị okirikiri ebe a unu gbakwara mbọ ka unu chekwaba osisi ọfa ọ gịnị kpatara eji wee mee etu a oke ọ na-agbara ha ọgụ oke ya bụ osisi ọfọ ọnụnọ nọ ebe a na-agbara ụlọ niile ọgụ ọ na-agbara ha ọgụ ime mmụọ ya kpatara si na ga-echekwabịa onye chọkwa si na ya chọrọ ịbịa ịkwara ọfọ n'ogbu na kedu ihe o nwere ike ime ọbịa ịkwara ọfọ wetu 1,000 ọdụ ọkụ ọ dị na mmanya
ọkwara ọfọ okay daalụ ya bụ a na-akwụ ọfọ n'aka efu Mba. afụrụ m na ọ dị ka mara nzu na n'ebe a ka efe kpatara eji wee ma nzu ọya nwogodo anyị ọya bụ ndị bịara ọ ya bụ ndị bịa atụtụ ọfọ Nzu a ọnwa ijewe ọya nwa ndị bịa atụtụ ọfọ anya anụ amị ha ya edebekwa ego m na mụ ewere n'ego maka edebe ha ego onye ara ma isi dị mma ọ ha nche abụ mmụọ ọ pụta ọtụtụrụ ọkwanye ya anyị kenere hinne ọkpara ụmụdike obike ibia ọ n'ihu be ka ya bụ osisi ọfọ dị isi na ịpụtara ụwa fụkwanụ osisi ọfọ daalụ hinne nna anyị ukwu asị m ọmaka mere odogwu Ọjiakọ daalụ hinne nke nwa bụ oke ketara bụ ịkwa ya bụ ọfọ mee ya ọ bụrụ ihe eji ekpebi nke a bụ nke emere eme welitekwa ya enu ka ịfụ ihe nji ahapụ ihe a ka a mara n'ọfọ na ọ bụghị iji were isi ọbụla kpọọ ọfọ ịchọzikwa ere enu ya nụ na-esi ya asa mesizikwa bịa agbaghị ihe eji anụ ya na-afọ ọfọ daalụ hinne daalụ